Okotorigba nke a abụlọzikwanụ Mathias Ezeaku na ụfọdụ ndị isi ụka ewee na-ama aka kedu onye gwọrọ ndị ngwọrọ, kedu onye gwọrọ onye isi ka ọ fụ ụzọ na Mathias ya enye 50 million na ya enye ya ana ewee na-adọghasị nke a maọbụ nke ọzọ na nke anụnwa abụzikwa n'aka gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ ka o sizikwa na ife o kwuru ebe anụnwa bụ na nke ikpeazụ anụnwa na ịbụrụ onye pastọ dị ike ma na-ewu ewu onye isi ndị nchụaja na-eme ife ịrịba ama na ị ga-erite elele n'aka ya na afa gị gada ewu ewu na ya ebuni gị enu na ga-enye gị nnukwute onyinye etoba ha anya na ọ bụrụ na gị bụ onye isi ndị nchụaja apụta nwuo wee dị ike ma na-ewu ewu wee na-eme ife ịrịba ama na-eti mkpu alalalala ololololo otu adabakanta enwekwala ohere kịta anụnwa ịbịa gosi nya bụ ike n'ụlọ ọgwụ na ọ bụrụ na ịbịa n'ụlọ ọgwụ ewee kpọrọ uwe jee n'ebe ndị nwere ife mberede nke okporo ụzọ nọ ma ndị gbajiri aka ma ndị gbajiri ụkwụ ma ndị nwere ọya akụlọ ma ndị nwere ọya umeju ma ọya kansa na akpọrọ uwe elu ebe ahụ iwee mesị onye ahụ aka wee kpere onye ahụ ekpere onye ahụ wee dị mma. Hei, Charị nwa Mgbafọ si na ife ahụ emelụ na ntị na anya anụnụhie na fafụnụhie na ife ahụ emelụ ya ada ụda na ya asalụghị ife a na-akpọ red carpet na ya enyeghị nnukwute onyinye iji wee tighe aka wee gbazie gị ume maka na nya bụ ife na ọ dịlọkwa mfe na nke abụlọzikwa nke Mathias na ndị isi ụka a na-ama aka Mathias asị na ọ bụ na o nwere onye nọ na vileji ịma na okpuru isi maọbụ na ọ dalụ ngwụrọ ewee mechaa wee gwọnya ya wee jee n'ụlọ ụka ndị ụka wee nye mmiri nsọ maọbụ mmanụ nsọ ndị isi ndị nchụaja wee kperie ekpere nya bụ ife wee dị mma na agụkpọta onye ahụ ka afụ na ọ bụrụ na eme onye na nke a abụrụzikwa nke ahụ na nke ikpeazụ anụnwa bụzikwa gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ. Hei, ọkwa ya bụ onye tinyezikwara nya bụ ife kịta anụnwa wee sị ka m wetara ụnya na ọ bụ na onye isi ndị nchụaja na ọ dị ike ma na-ewu ewu nke a bụlọkwa ịbịa na kọmentị na-aba mba na pastọ okponyitere onye nwụrụ anwụ maọbụ na ọ gwọrọ onye nwere ọya umeju ọya kansa onye gwụrọ wee gaba ije ti wee zie ndị nwezisi nke nwa wee na-eme oge erugokwa na gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ sịrị na ọ chọrọ ka ọ fụ n'anya na otego ọ nụbara na ntị ka Mathias Ezeaku kama na ọ chọzi ka ọ fụ n'anya na nke ikpeazụ anụ ka ọ fụ ife ime nwuru na-aga enye gị ife a na-akpọ recognition n'ọkwa ya ka m sị ka m wetara oyi na ọ bụrụkwa na o nwere onye isi ndị nchụaja gị chọrọ ka gọọmenti nye satifiketi asị onye na-eme ife ịrịba ama gbasakwa ozi anụnwa ka o ru ya aka nke a bụrụzikwa nke nọọ ndị nwa ma ndị nwa na nke a Charị nwa Mgbafọ nke a bụrụkwa so na Anambra steeti ka etinyere nya bụ ife na ịbụrụ na Igbo onye Igbo bụrụ onye isi ndị nchụaja na-eme ife ịrịba ama ịnọ ụzọ Legọs o ịnọ ugwu Hausa o ị nwere ohere ịbịa ka ị gwa Charị nwa Mgbafọ na nya bụ ife ị na-eme na ịma ife ị na-eme. Ndị mmadụ nọ na kọmentị na-asị na nke a bụrụkwa nke anụnwa odumeje na-egosi anyị n'ihu akwụkwọ ebe anyị akpọtara ya ndị agha aga ije o were mkpọrọfa ji bịa na-apịa jisife ọkpa maọbụ asị na onye anụ onwere ọya akụlọ ọtọdi ya na akpịrị bunie ya enu tee ya n'oche maọbụ kụọ onye ahụ isi abụ okpu si anyị na onye agha adịgokwa mma. Hei, na nke ikpeazụ a n'onidikwara ịbịa ka Charị nwa Mgbafọ fụ nya bụ ike o nwere ike indaboski dahose sepuretela manda bido cheka. Hei, na onye isi nkwecha ahụ eji ọgụ okpu n'olugokwa na omume na nke anụnwa abụrụzikwa nke na Mathias Ezeaku na-ekwu nya bụ ife unu na ndị isi ndị nchụaja unu asị na unu aya apụta na Mathias na Mathias erughị akpụkpọ unu yi n'ọkpa na Mathias ele ya na orughị igotata ya moto onye isi ndị nchụaja na nke a bụzikwa gọvanọ Chukwuma Soludo nwa Mgbafọ bụ ife na-amazikwa nya bụ aka. Hei, ka ntinyere onye bụ ife onyonyo ka ị nene ya ka anyị wee chi ya taa. You become an instrument of development for us. We will appreciate you. We will roll out the red carpet for you. Come, take you to the hospital, starting from Anambra, the teaching hospital, accident and emergencies. Take you there, touch them, and they will all let them all get up. There are those of them who are lying down with spinal cord injury. They haven't been able to stand up for months or years. Come and touch them and let them run. Yeah. We'll go to the hospitals. There are people crying and so on. They can't even pay the bills for medical attention. So we need you. If you are doing them, come. But not this fake stuff.
unu anụgo ya n'ọnụ Ịcharị Nwa Mgbafọ na ụfọdụ nọzi na kọmentị na-asị na ọ ya bụ maka ndị ụka mmadụ 39 nwa ndị udo na-achị ji ekpụta asị nọ ndị ụka adịgboroja nke bụ na-akpụpụzi ife n'ụlọ ikpe na ọ ya bụ maka ya ka Ịcharị Nwa Mgbafọ jizi wee na-ama ndị ụka nya bụ aka bụ na-akpọ ndị pastọ ahụ wee ruo n'ụlọ ikpe wee bugharị ikpe fa Monde ya bụkwanụ 16th of June 2026 nke bụzikwa na ya efụrụ kịta anụnwa ebe Ịcharị Nwa Mgbafọ na-ekwu na ọ bụrụ na ị gbatala onwe gị anya na ịbụ onye amụma dị ike ma na-ewu ewu na-agụbịa ka igosi nya bụ ike n'ụlọ ọgwụ ndị mmadụ na-asị eneghị anya na-enwere ike na Ịcharị Nwa Mgbafọ achọzikwa ka a na-akwụ ụgwọ ụlọ ọgwụ na ọ bụ na onye amụma ahụ baa n'ime ụlọ ọgwụ wee kpee ekpere onye ahụ wee dị mma kedụzi ife a na-ekwu maka ya unu ma na oge ụfọdụ na unu ruo n'ụlọ ọgwụ ndị ụlọ ọgwụ gwọcha mmadụ ọya asị onye nwa weta biliọnụ ụfọdụ enweghị ego fa ga-eji gbapụta onwe fa bife mara ife na-eme ndị ụlọ ọgwụ atọ ọnụzi onye fa gwọrọ ọya asị onye na-efichalụ fon asị onye na-azaziri ife maka na inweghị ego ihe eji wee gbapụta onwe ha mana ọ bụrụ na onye isi ndị ụka ụmụ ọgụnwa bụ onye isi ndị ụka jee n'ụlọ ọgwụ wee mesị onye agha aka ọya ya wee na ka ezi ife a na-ekwuzi onye ahụ dịghakwa na mma Ịcharị Nwa Mgbafọ ya ebunye gị enu bunyisikwa agha enu ike ma bunyikwa ụlọ ụka gị enu nke bụ na ndị mmadụ ya amazi na-ebuzikwa onye isi ndị nchụaja omeru ka o kwuru nke a bụrụkwa nke ịnọrọ kịta anụnwa ihe ekwu okwu mbọsị Mathias Ezeaku doruru otu onye isi ụka pụta na-asị na ọ gwọghị onye ọya ịbịa na kọmentị na-ebechisi m ntị si na onye isi ndị nchụaja gị ugboro onye nwa mgbe nwa ma onye isi ọfụ ụzọ ma onye ngwụrọ ọga ije ma onye nwere diabetes nke ya na ma onye kansa nke ya na mee nke nwa nume olukwana na omume nke abụọkwa Mathias Ezeaku nke a bụzikwa Ịcharị Nwa Mgbafọ gọvanọ Anambra steeti bụ ife tinyere nya bụ ife n'ozuru ka eme gwakwa onye isi ndị nchụaja ọ bụrụ na ọ dị ike ma na-ewu ewu na ya bịakwa na Anambra steeti kịta ka enene ike ya ahụ mmadụ na ezigbo ike a ga-etinyekwa nke ndị dibịa Ịcharị Nwa Mgbafọ ọ bụrụkwa sọsọ nke ndị ụka biko tinyelu ndị dibịa nke fa ka fa jefe nsi anụnwa kụọ ọgwụ anụnwa ka ịfụnanya wekwelu